Ndigbo ka ụbọchị nke taa mara na anyị mma dịka anyị si wee na-esoyere anyị n'ihe anyị na-eme n'onu n'Igbo midia bụ ebe anyị si wee na-ewetara unu ya bụ ozi gbara ọkpụrụkpụ gbasara maka ihe na-eme n'obodo a. Anyị sịrị unu good morning, ụtụtụ ọma, good afternoon, ehihie ọma, and good evening, mgbede uhuruchi ọma. Anyị sị na ọ ya dịrị onye ọbụla bụ onye Igbo na mma, na anyị ga-adị ka echi na-eche ada agwụ agwụ, na nwere ife ya eme anyị na aka Chukwu dị n'alụ anyị, na ụjọ atụ na onye ọbụla na anyị ga-asọbaịv ya bụ ife, maka ka ị na-eme onye Igbo Chukwu ya na-ekwuru ya ọnụ ya. Mana ọ bụrụ ife anyị ji maka ya wee bịa n'ụbọchị nke taa, anyị sizi ka anyị tinyere unu obere azụ. O nwere nwanne anyị nwoke wetara anyị n'ihu akwụkwọ nnukwu ihe mmụta dị oke mkpa, bụ na onye bụ onye Igbo ọbụla na-ege ntị n'olu m ga-ege ya bụ ife. Onye ọbụla bụ onye Igbo kwesịrị ige ihe ọfụma ọfụma, ihe nwanne anyị nwoke kwuru n'ihu akwụkwọ a. Ị ga-esia ya, imetụ aka na share button, share ya ka o rute ndị ọzọ ntị. Ọ dị nnukwu mkpa, kwesịrị ihe anyị na-eme na ihe a bụ ihe ya dịrị anyị na mma, and ka Igbo ga-esi dị na mma. So gee ya bụ ife ị ga-esi ya, drop your comment on the comment below. All right, over to you, sir. Nke a bụ ndụmọdụ nyere ndị Igbo be anyị. Ndị Igbo, nke a bụ ndụmọdụ nji maka unu. Ịmago na nduru na-ada ịbụa, oke na nwunye, mana nduru na-aba na-abụ ha bịa, ofu nduru bịa olebe anya ebe a, ofu nduru nke ọzọ agbaketa azụ olebekwa anya n'ụsọ otu a. Erejuo nduru, kedu ihe a na-abụ ji abụ onye a na-ene anya ebe ọ na-ene anya ebe ọ sị na ọ bụrụ na ya fụrụ ka nwanne ya wee fụ. Ndị be anyị, ihe m chọrọ ịkọwa bụ achọrọ ka nye ndị Igbo be anyị advice ya, mana ọ bụrụ na vidiyo ruo gị aka, tinye na platfọm ndị be unu, nyesikwa ya ụmụnne gị ndị ọzọ, nyekwa ya ndị ikwu na ibe bụ ndị Igbo. Ọ dị mkpa ka o ruo onye ọbụla aka. Una for this particular condition anyị nọ na Nigeria this time around, biko donu ndị Igbo, ịma na ọ na-abụ ndị be anyị akpịrị bụ ụba o, maka ụfọdụ na-apụta na-asị gị na onye ofe ogiri ga-abachi, onye oke amamihe ada aba. Eziokwu, mana akpịrị bụ ụba ya. Mmadụ ichekwa ihe na-eme ka mmadụ nwee ihe, nchekwa ihe na-eme ka mmadụ nwee ihe. Anyị bụ Igbo, anyị mara anyị nwere ego. Ihe kpatara ya na-ebu maka anyị na anyị na-echekwa ego, ya ka anyị ji wee nwee ego. Mana ọnọdụ dị ka ugbu a na kondishọn Naijiria nọ n'ime ya, ka anyị chekwanụ ego anyị kịta, ka anyị chekwanụ ego anyị kịta. Anyị ga-ewetu aka n'oke nnukwu okeshọn now. Anyị ga-ewe, mana ya na-ekwu ụfọdụ ga-aghọta ya gịnị ka onye a na-akọkwana, mana ihe na-akọ dị mkpa, bikos na amago m afụna m ebe a na-eje, o nwere ike ịfụkwa ya mana ịghọtara ya. Ihe anyị na-agbasagba ozi ka anyị wetuo na aka, ka anyị chekwakwa na ego anyị, maka na ọ na-abụ agbara ụtụtụ agbara ụtụtụ agbara ụtụtụ agbara ụtụtụ. Ihe eji agba ụtụtụ na-anọkata ọgwụ den ihe eji agba ụtụtụ gwụ, ụtụtụ ka dịkwa n'iru. Den ji ọbụla ịfụrụ ekere juru n'ọba, a na-ewe ji ahụ ofu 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 ofu, na-ewe ji ofu, na-ewe ofu ofu, onye bịa owelu, onye bịa owelu, onye bịa owelu, onye bịa owelu. O nwere ebe a ga-ewere oji a, efu na ji ahụ ọba ji ga-emecha ebe gịnị, ọ gbara ọtọ. Ihe nji were akọwacha ihe ndị a bụ, anyị mana anyị bụ Igbo na anyị nwere ego, anyị mana anyị na-echekwa ego, anyị mana ego dị anyị n'aka, anyị makwara anyị nwere ya. Mana biko, ọ bụ na ọ ga-ekwe anyị omume maka iyi kondishọn anyị nọ n'ime ya kịta, ka anyị bụ ndị Igbo wetuo aka n'ego, ka anyị chekwa ego anyị, ka anyị reserve the money. Maka na o mesie, unu bụ na unu n'anya, unu ga-afụ ndị ofe mmanụ na-ebe akwa, ndị ugwu na-ebe akwa, mana anyị bụ Igbo na-achị ọchị o. Anyị ka na-eri ego. Ibe ebe a na-eme mmemme efu ya simenti ihe ọfụna gịta, ndị Igbo na-ego ya. Mana ọ bụrụ ma uche m, aka m enye ndị Igbo advice a, ka anyị wetuo aka na ihe ifuru a na-adọ na-adọbịa adọbịa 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 adọbịa, adọturu ana, ndị ugwu bịa dotuo onwe, ndị ofe mara adotuo onwe ha. All eyes on us. And ilekwa anya ugbu efu na ndị ugwu ekwetego na ndị Igbo na ha bụ anwụ anwụ, na ha nwere ego. Ndị ofe mmanụ ekwetegwugo na ịbụ Igbo na anyị nwere ya. Anyị nwere n'idiazi ịbịa na-egosiwaga mgbe niile na anyị nwere ya, na anyị nwere ya, anyị nwere ya. A na-eme na-aghali ego everywhere, abụrụ so ego. O mere mgbe ya bụ oruo efu na ka nkọrụ na ihe a, nwatakịrị ọbụla ama mgbe ichetere na ọ bụ na iru esicha nri n'abalị, i wee rahụ ụra, o rebe na isi oweri nri a. Mana nri ọbụla forochi
ahụ edeweziri gị nke gị na iri ya n'abalị na ndị ọbụla fụrochi aghọ na ndị mmadụ niile amamuche ụlọ dị ya ebe ọ bụ na ndị mgbago ebewegwu akwa ndị nke ụzọ nke ọzọ a na-ebekwa anyị nwe aka bebere n'ụdị ahụ ha na-ebe anyị na-ediri ichekwa nke anyị maka na anyị ka kontinu were egosi na ọdadọ ha agaghị ha esi ebe ahụ maka na onye agụụ enwekwa choice ha ga-esikwa ebe ahụ ha nọ n'ọbụla ha nwụfọ ha ekworo gidigidi bịaba ebe ha fụrụ ndị ọdị n'aka anyị abakwuo n'ime nsogbu ọzọ karịrị nke anyị nọ n'ime ya maka na anyị nidi ekwu ị na-egosi ugbu a na ọ dị anyị n'aka ihe anyị nidiri na-eme ugbu a bụ ị na-eme ihe ndị nchekwa maka na ọnọdụ a nwere ike ịkpata mgbe ndị ọbụla lazie ebe ha ebe m fụrụ ya bụ ọnọdụ jeka iji ọnọdụ a aghaghị ịba maka na mgbe niile aka anyị na-azọ ka anyị je nwere onwe anyị ka anyị je nwere onwe anyị a na-eme anyị ebe ka ị na-enwere onwe gị taa onye ka ụnụ bụ na mma mmenwe ụra na-eje ebe anyị mana anyị winrụ nyanwa bụ ọchịchị eji n'aka nke taa mana emere anyị one ndị ka ha bụ ya kpata na ọnị anyị n'aka ugbu a nkewa na-achọ isi n'aka ha wee bịa otu a nkewa chọrọ isi n'aka ha malite ugbu a anyị nidiri iji aka anyị chekwazie onwe anyị ọ na-abụ mgbe ahụ anyị bịara chekwa onwe anyị ome ihe ha pụtara anyị ewere ego ahụ anyị chekwatara were ya nara ya onwe ihe ọbụla pụtara maka na ha ga-emecha ihe niile ahụ ha nwere ha ewere ya chọba nye m one ọbụla iji ma gị were ya ka anyị nwere ike ichekwa ego anyị mgbe Chukwu nyegwara anyị ya nọọ ya bụ onyinye Chukwu na-enye mba onye ga anyị onyinye a ihe anyị nidiri bụ iti ya amamihe iwuru ụbụrụ anyị rụọ ọrụ ọ na-abụ ha tụrapụ ozugbo anyị eweludebe maka na anyị ejidego ike that is power nuclear power anyị ga-eji wee na-aba atọgbọ anyị eme gịnị anyị ewuredebe ya tọgbọ anyị ewurede maka na ọ bụ na anyị kontinu ụka na-eme ya otu anyị si eme ya na-eme ya otu anyị si eme ya ha ga-abịa ka ikpere aja kpo eri anyị agha tọkọọ ya gwọtọkọọ ya ọ mekwara aja nke ha kpoeri ekpo ya ka anyị kara anyakwa n'ala Igbo they will come and add more anyị na-ebe akwa una na-awụli ego anyị na-ebe akwa una na-eri ego like this anyị na-ebe akwa una na-eme ihe ego anyị na-ebe akwa una ịgọtagbo o nwere onye anụmanwụ anwụ eje mgbe ahụ anụmanwụ anwụ ewee je ebe anwụnyu anya iwepụ na ha ga-enupụkwe n'igwe bịaba ọgụ ebe ahụ bịaba mgbe ebe ahụ oke anyị na-ebu una na-eri ọ dịka gasị na anyị ji nkebe ọkwa ha ji nke anyị mana nke anyị ahụ ha ji na-ahụzi ha ọkụ n'aka agụụ alagono ngalaba saịdị nke pa ha ma bụ ndị kwuru na ihe a bụ tọnụ ha ka ọ bụ na agụụ bụzi tọnụ ha ndị nke ọzọ nọ na mgbago nke ọzọ ekwuo na ọha nwa bụ the born to rule mana taa ha nwa bụ na born to hungry anyị nwa bụ ndị ekwu na anyị bụ minority na-enwere ebe anyị nọ anyị nwabụzi ndị na-eselebreti na-aracha aka God have bless us onye ga ihe anyị nwere ihe ahụ o nyere anyị anyị nidiri iti ya amamihe ka anyị chekwakwa na ego anyị o maka na ememekwa otu oge emechekwe ọ na-agbadakwa because ka a na-ekwu na Igbo nwere ego economic meltdown this and that dollar tiri ego nwebere ebe this and that ọ na-emekwa affect ikwukwe na ọrụ eme ya affect ọkwasị ihe o ji dị gị ka ọ na ịnọchisi bụ na anyị nwere enwe esikwa na inwe ọrụ eme gị affect na lie ihe o ji dị gị kịta bụ nọ maka na anyị nwere enwe ọ da-adọ mana ihe ọbụla buru ibu ga-agwụ agwụ uche nka m kwuru mana ịnweta vidiyo ya nyegodi ya ndị ọdịka mmadụ tụsasịgodi ya ka eme ama ihe a m kwuo nwere sensị dị ọbụla sensị dị ya ngwa kontinu mee ka eche onoru onye ọbụla ahụ bikọsị ihe a ọ ga-enyere anyị aka ndị be anyị daalụ ndị nne na ụmụ Igbo ọzọ dịka ibe ya bụ cheta na ihe a bụkwa Igbo Media ka anyị si wee na-ewetara unu ya bụ ozi ahụ nọrọ n'ụbọchị nke taa bụ 2nd of February 2024 anyị si na ọ ya dịrị ncha niile na mma na mgbe ikpeazụ na ncha niile ya ana Biafra ya adịdị ana Igbo ya adị ise anyị dịka ige ya bụ ife ka ife nwere ikwu gbasata maka ya bụ ife anyị drọpụ n'iru akwụkwọ a chetakwanụ anyị need your own comment and share ya ka o riche many Biafrans aka ka ha mara ihe na-eme ka ha sọpọtụ Maazị Nnamdi Kanu n'ihe ọ na-eme ka ha sọpọtụ Maazị Simon Ekpa na ọdịm na mma ndị Igbo ka ọ na-azụ ọ bụrụ ọdịm na mma ụmụnne ya na ụmụnne ya ọgwụ nakwa ha n'ọnụ daalụ nri nenu